aka chịbụrụ ala Naịjirịa Olusegun Obasanjo emebela ndị ọba niile si na mpaghara Ọyọ steeti ebe ha gbakọbara. OBJ nyere ha iwu dịka esi enye ụmụ akwụkwọ nke ọta akara. Ọ gwara ha niile n'onu ike were sị, ngwa kwụrụ n'ọtọ ọsọsọ, ma ha niile manisiri n'oche ozigbo ahụ. O were gwakwa ha, ngwa nọdụ n'ala. Ha niile nọdụkwa ana n'ikem. Ihe nke a mere oge a na-achọ ịgbape Loduke Akintola University of Technology, College of Agriculture and Renewable Natural Resources nke dị na Isheyi. Obasanjo bụ onye gọvanọ Seyi Makinde kpọrọ ka ọ gbapere ha okporo ụzọ ọhụrụ nke Ọyọ Isheyi gọọmenti Makinde rụrụ. Ihe mere Obasanjo jiri tebọ ndị ọba nke Ọyọ steeti bụ na mgbe a kpọrọ aha Obasanjo were nabata ya, ọ hụrụ na ndị ọba niile kwechiri n'oche ebe ha nọ. O nweghị otu onye n'ime ha nke kwụrụ ọtọ. Nke a mere iwe jiri wee ya. O were sị na ọ bụ na ha tosighọ ịkwanyere ya ugwu ma kwụrụ ọtọ. Ọ bụ ya mere o ji were onu ike were gwa ha, manienu n'oche ahụ unu nọ, ngwa kirizie ka ya nwewe ihe siri wee mee. Ị gwazie anyị ihe ị chere gbasara ihe OBJ mere. Ọ bụ ihe nke dị mma ka ọ bụ ihe nke na-adịghị mma? Ṣùgbọ́n ẹ jẹ́ kí n sọ nǹkan kan. Ibi tí gómìnà bá wà tàbí president bá wà, kò sí ọba náà ó láti dìde fún gómìnà tàbí fún president. Ẹ dìde. Ẹ jókòó. Ndị gọọmenti nke Lagos steeti ekwupụta na ha ga-egbochi ụgbọala ndị mmadụ ka ha rapụ ịgafe n'elu akwa nke a na-akpọ Third Mainland Bridge maka ọrụ nke ha chọrọ ịlụ n'elu ya. Ha kwupụtara nke a ụbọchị Fraịde 15 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya. Ha mere ka anyị mara na ya nwewe ọrụ ga-abụ mkpụrụ ụbọchị na-abụ. Ya bụ ụbọchị ụka 17 nke Septemba nakwa mkpụrụ ụbọchị ụka ọzọ ga-abụ 24 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya. Ya bụ ọrụ akwa ga-amalite n'ọnụ ụtụtụ n'ọkụ elekere 7 nke ụtụtụ were gagide ruo n'elekere 7 nke mgbede. Ogbu onye akpa ntị werezie na-eme ka ị mara n'oge, were kwado onwe gị nke ọma ka ọ lapụ ịda gị mberede. Mana ọ bụrụ na ị chọrịrị ịga njem n'ụbọchị abụọ ndị ahụ ha ga-alụ ya ọrụ, ngwa gezie ntị nke ọma ka ị mara apịanwe nke ị ga-esi were wụpụta. Ụgbọala nke ndị ga-esi mpaghara Alapere Ogudu Lagos Ibadan Expressway na-aga Lagos Island, unu ga-atụgharị Gbagada Oshodi Expressway were banyezie ụzọ Ikorodu Funsho Williams Avenue were kpawa ya batazie Eko Bridge na Lagos Island. N'otu aka ahụ kwazi ụgbọala nke ndị ga-esi Lagos Maryland Herbert Makuri Road na ndị nke ga-esi Lagos Island were pụta ịga ụzọ Third Mainland Bridge ga-atụgharị ma gbaa ụzọ Murtala Mohammed ka ha were banyezie Kata Bridge were si ebe ahụ banye Lagos Island. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo
ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.